Ndị be anyị ekene m unu. Asị m nke onye chiri na zere ebe bere ugo bele nke si ibe ya ebene asị ka nkwukwa ya ka ife nji wee bịa n'ụbọchị taa. Mana before m ekwu ife nji wee bịa, biko tụsara m ozi a sonyere n'ife m na-eme na my YouTube page and subscribe. N'ụbọchị taa ife nji maka ya wee bịa bụ maka gịnị? Inu ndị Igbo. Ife okenye ji wee karịa okenye ibe ya. Nne na nna anyị fa amazikwa ife a na-akpọ ịtụ inu. Echekwa m na ndị ugbu a kata mma ife bụ inu Igbo. Mana ọ bụ n'inu Igbo ka eji were eme gịnị? Eji were agbasa okwu dị omimi nke bụ na ofeke mmadụ ọ ga-ekwe ya nghọta. N'ihi na ndị be anyị si na atụ inu ngịrịga nkata onye tara ahụ amago ife a na-ekwu. Hey, ọ bụrụ na ịbụ onye Igbo mana ị maghị ife a na-akpọ inu maọbụ ịmakwụnụ ka esi atụ inu, nwanne m ncha mere gị. N'ihi na abụ na atụara nwata inu ma kọwakwara ya inu a ma a na-ego eji wee nne ya na n'iyi. Ọ bụ nwata ma ife ka a ga-eji were mee gịnị? Aga nzukọ ụmụnna. Ọ bụ n'inu ka ndị okenye ji were ebi okwu, ji were ekwukwu okwu. Amarọ m nke ikpeazụ a ife na-eme n'ala Igbo anyị. Onye ka ọ na-abụ mpịa n'iru akwụkwọ, ụfọdụ ya na-asị m maazi ka ife ọ ya bụ ifete were inu wee na-ezi anyị ozi. Anyị aghọtachakwana ife ahụ. Ọ na amụsiri m mụsie m ike n'ala Igbo mmata ife bụ inu, gụkwa na ya agụa. Onye bụ ndị agwa ndị Igbo be anyị okwu were m inu mee gịnị? Tụwa ịsarafa ya. Ọ bụ okele ọrụ dị nne na nna iji nwayọ kpọkwunata ụmụfa mee gịnị? Na-atụ n'ofe inu ma na-akọwakwara fa inuhu. Ọ ga-abụ mgbe ọbụla inuhu bara fa na-arụ fe were ya too, fa ga na-atụkwanya bụ ihu tụkarịkwa sef nna fa kụziri fa ya bụ ife. Asụsụ Igbo na ana amarọ na-akụzizi inu Igbo n'ụlọ akwụkwọ. Ndị okenye be anyị orugo oge anyị ga-eji wee mee gịnị? Were anya chọọ ife daa na mmiri. Ife m na-ekwu bụ na kọwarụ na ụmụ unu asụsụ ọdịnala Igbo mana tụsakwara fa ka esi were mee gịnị? Amata mgbe mmadụ tụrụ inu ngịrịga nkata. N'ihi na ndị be anyị sị atụala ọmala mana atụala ofekere ọsọba isi n'ọfịa. Ịnụrụ ife m kwuru? Ndị be anyị sịkwa na ọ bụrụ na atụalụ nwata inu ma kọwakwara ya inu a ma a na-ego eji were nne ya na n'iyi. Ịbịa nzukọ ụmụnna maọbụ nsukọ ụmụnna ewee tụọ inu mara ebe inuhu na-aga, mara onye a na-agwa ya bụ okwu, mara ife ị kwesịrị ime. Nne na nna anyị biko, ọ kachasị ndị nna anyị, kọwarụ na ụmụ unu maka inu Igbo maka anaghị ama maka agwa na ndị be anyị sị na nne eru na-ata agba ma nwa ya na-ene ya anya. Ife ọbụla ị na-eme matakwa na ụmụ gị na-ene gị anya. Ọ bụrụ na ịbụ nna gbasiri ike ji inu were akụzi ọtụtụ ife dị iche iche, echere m ma kwesị ike na ụmụ gị ji emekarị ọfụ karịa gị nwa. Matakwa na ebicha aka wezero ọkwa ụmụ ga-anọchi anya. Ndị be anyị gbasara m ozi a. Echetakwa na ọ bụkwa onye nke unu na-akọwa ya bụ ife, Maazi-UC. Sonyekwa n'ife m na-eme na my YouTube page. Asị m osita dị mma ọ dịwara gbuo. Ndị be anyị ka emesianụ.